ụtụtụ ọmanụ asị nkachi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Anyị ga-ejere obodo na-arụ obodo, onye chụba anyị ya daa, onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome kụwa were anya ha wee fụ. A sị m na anyị ga-akacha nka gbuo ọzara. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. A sị m na ndị nọ na mba ofesi na unu ga-eweta ihe ọma dị na mba wee wenata n'ụlọ, maka na akụrụ ụlọ ekwu onye kpara ya na. A sị m onye gbebere ugobelu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ sị na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya. A sị m onye ihe si ha ji wee dịrị anyị dugbo onye a na ndụ, onye si ha ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Isiokwu nji wee bịa n'ụbọchị taa bụ signs of onye mmiri, and the signs ị ga-eji wee maa na mmụọ na-atụ anya ekene n'aka, na mmụọ na-emere ihe, na mmụọ na-eso gị, and ihe ị kwesịrị ịma na ihe ị kwesịrị ị na-eme ma ọ bụrụ na eburugo onye lụchara ọrụ dị n'ụzọ gị. Na ịlụsịrị ọrụ dị n'ụzọ gị is not enough for you to remain cold, for you to remain adamant. Ordinary journey is a spiritual journey, it's a spiritual movement. You must remain relevant. You must keep on remaining active in creation for you to show the forces of nature that you are still living in the present, because the present controls the future. If you don't like what is happening in your account right now, wake up from your slumber. Begin to do the needful consistently. That is why Jesus ndị ụka ọbịa ji wee kwudo akwụkwọ ndị ụka ọbịa sị na ọ bụrụ na ejuru oyi na edere ọkụ na ya ga-agbụpụ gị. You must be doing something, no matter how small. Maka na asị n'ebe aka ruru nwaanyị ka ọ na-atụkwasị dị ọkwa eziokwu. Obere azụbata obere nkụ, nnukwu azụbata ezigbo nnukwu nkụ, ọkwa eziokwu. You must remain active in creation to show forces of nature ndị ọ bụ ọrụ ha ịgagharị na-eme mma, that you are still living in the present, that you are still enjoying, and you are still be part of this creation, contributing your own quota. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Igbo Restoration Prayer Ministry. Yes, ọ na-abalị ka a gwara m tinye restoration na ya bụ afọ ya new ministry a ga-eguzobe ọtụ ya na December 1 na January 1, 2022. Then abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa ejigori m na temple je gọọ ọfọ n'isi ndị enyi m niile, gọọ ọfọ n'isi ndị friends of the temple, gọkwazi ọfọ n'isi all my spiritual children all over the globe. A sị na ọmaka ga-emere ọnụ. Agọzigokwazi ọfọ n'ụzọ pụrụ iche n'isi ndị na-ha nnecha onyonyo anyị ha atụsarịa ụnụ. Agwago m na isiokwu nji bịa n'ụbọchị taa, signs of onye mmiri.
sayensị na-egosi na mmụọ na-atụghị anya ekene n'aka, na mmụọ na-eso gị chọọ ife n'aka gị, and ihe ị kwesịrị ime ka ị wee remain relevant, ka grace keep on coming to you after you must have finished settling the entities of powers. Daalụnụ. Mana before gaa n'iru, mma ebu ụzọ maa ọkwa dị mkpa. Ọ bụrụ na ị bụ onye dị privileged enough to come across this message, count yourself lucky. Because n'abalị m na-enweta message m na-enye taa, message a na-enye na taa ka mgbe na-eme midnight, ọtụtụ ndị mmadụ, o nwere mmadụ 20 ọnọdụ ha, ihe a ga-amụta na vidio all over the globe ga-echange their life in the next 4 days. So listen and listen attentively. Onwe nwanne gị ịfụrụ n'anya ma ọ bụ enyi gị ịfụrụ n'anya, ị na-enecha vidio, share this message, maka na ada ụka ibe na-agụ akwa. Ndị meseji a ga-atouch lives ga-abụ ndị ga-abịa across this message, o metụ ha n'obi, ha eme apply ihe ozi a bụ. Sisọ na ise na nkwenye ha kwenyere n'ozi a na-ada taa, we change people's life. Mmadụ 20, their life will be from grass to grace. That is miracle. Daalụnụ. Ọkwa nke mbụ bụ echefukwana na Ugochi tubelu ọdịnala temple na Sunday ọbụla bido na 8 to 2 p.m. nọ mgbe anyị ga-eme counseling anyị free, maka na ọtụtụ obi m bụ to help people live better life. Maka na a na-emezi onye dị ndụ onu, ọ bụrụ sọ onye nwụrụ anwụ. Ịbịa nwụkwa ozi anyị nwere isi ga-ezie gị, then onwe okwu a ga-ekwubiri ga-ekwubiere gị, depends on how the spirit leads. Mana ịgba afa a na-akwụ ụgwọ wee na-agba afa. Then ọkwa nke ọzọ m chọrọ ịma before ngaba n'iru bụ January 1st, 2022 ga-abụ ụbọchị mụ Eze-Ana ga-release the new message for the year 2022. Ana m eme ya aha ọbụla. This year abụrụ the first, anyị mere last year. Now ozi enyere for the coming year mere release na that day. Mana ọ ga-abụ emesịa mmemme anyị nwere n'ụbọchị ahụ, a ga-ewetakwala ụnụ ihe onyonyo ka ya bụ ihe si wee gaa na mmemme a ga-eme n'ụbọchị ahụ. N'ụbọchị ahụ bụ 1st of January 2022, anyị ga-ebu ụzọ commission the borehole, the healing borehole water. Agwara ya ịrụnye na n'ebe the Angels Field. Mmiri a ga-enye testimonies all over the globe. Then anyị mesịa nke anwa, anyị commission the new obi ezumezu ndị ichie. Ndị ichie bụ ndị ụka kpọrọ the saints, ndị angelu nke Chukwu, ndị nọ na decision making body in the spiritual realm. Ebe ewuru nyawo obi so na part of the Angels Field. Then ọ bụrụ na anyị commission onye nyawo obi commission chaa ya, then anyị bịa na-agba nke ikpeazụ wee gozie the Angels Field, may install the new altar for the spread of divine message of ọdịnala restoration prayer ministry. Na ya bụ Angels Field ma ọ wee ebe egwuregwu ndị mmụọ ozi, ndị angelo nke Chukwu. Mweseji anyị nweta maka ime ihiwe ya obi bụ na enwere ọtụtụ ndị mmadụ ga-esi mba dị iche iche na-evisit Ugochi tubelu ọdịnala temple maka nnwere onwe, maka ịpụta ihe, maka mbuli elu. Ọnwụ na ịnọ na mba dị iche iche, ịnọ na Nigeria, ma ọ bụ na ịbụ onye anyị rugoro ọrụ in the past, ma ọ bụ na ịbụ onye ihe anyị na-eme na-amasị, ịbata Nigeria, a nakwa na-abịa ụzọ ukwu Ugochi tubelu ọdịnala temple ka
ịnara ngọzi maka na ụkwụ ọbụla zọrọ ụkwụ na ya bụ tempụl na ụkwụ ọ ga-eji wee naghị akarị dị ka odibịa mma. Ịbịa na ya bụ tempụl ebe ndị mmadụ ọsọrọ okpukpere ọbụla onye ọbụla bụ mma nke ndụ mmadụ na-eku ume can come to that temple yọọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile maka na chi nke ukwu a the unmovable mover is one. Onye ike niile si n'aka ya bịa. Hapụzieri na okpukpere dị iche iche jeziri hibezie middle person like ndị ụka ọbịa hibezie the middle person as the person nke atọ agbọrọ Jizọs. But the unmovable mover, the creator of the whole universe is one. Ọ sị na mgbe Chukwu okike kekechara ụwa na mmụọ Chukwu na-agagharị upon waters. Ike niile bụ one. Mana okpere dị iche iche nweziri the bringer of their own message. Na ana m ekwu maka data ike anwa nke na ya adịghị mgbanwe bụ Chukwu okike. Then in ọdịnala we ask directly to Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị ọzọ niile elemental beings ndị niile abụghị ya jere oke Chukwu mana anyị na-ekwubi okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ịbịa na ya bụ tempụl enwere ebe ị ga-edebe ya petition n'elu ya bụ altar. Then iso ozie seed yọọ ayịyọ dị gị mkpa na ihe ị ga-emerụ Chukwu okike ịyọtazi ya ayịyọ dị etu o si dịrị gị ya free to go. Ọ bụrụ iwu na Eze-Ana ga-afụ gị ọ wụzie na m ya ekwubiere ngị okwu n'aha Chukwu okike wee naba. Then ndị bịakwanụ na ndị nsogbu ha wụkwanụ na a ga-agba afa ma ọ bụ na a ga-achụzi àjà ihe mmee ndị ahụ bụ ndị nwere ike ịbịazi na tempụl maka ịchụ àjà ihe mmee. Ịghọtara ya? Mụnwa bụ Eze-Ana Ugochi tubelu bụ onye nchụàjà. Abụrọ m dibịa na-agwọ ọgwụ. Ekere ọlụ eke. My mission is onye nchụàjà and na aja karịrị ọgwụ. Aka ọlụ m bụ ide ekwubi okwu n'isi mmadụ niile ekere eke na ịchụ àjà n'isi ha wee kwuo ka chi dị mma dị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Chi dị mma dị. Onwe onye mmụọ dị iche iche na atọment na-emebiri ihe mgba afa miri emi gbapụta ụmụ mmụọ esatụrụ m ha yọzie ha ka ebi udo harmony with you and gọzie gị ọ bịa na mmezu chewa chi dị mma dịrị gị ọlụ m. So na ya bụ first ya nwa ọ bụrụ na anyị mechie install the altar ebe nwere onwe ebe ịpụta ihe ebe ịdị ude ebe mbuni elu ebe ịsa ụchụ na ebe ngọzi wee nyere imirikite ndị mmadụ. The ones wee fia na vision n'oge na-abịa oge thousands of people ga na-abịa n'Ugochi World na temple na-abịakwazi na ọdịnala restoration prayer ministry maka nwere onwe dị iche iche. Anyị na-enwe ihe nsọ dị iche iche anointing oil, anointing water. Anyị na-enwe ncha, favor soap, powder and rest of them. Ihe nsọ ndị ọzọ dị iche iche na mmiri eji asụ ihe niile adị. They are all sacramentals. So ị bịa n'Ugochi World na temple ihe nweta ihe ndị a. Ọ bụrụ na anyị chụcha anya bụ aja anyị ga-egbu efi, a ga-egbu ebunu, a ga-egbu anụmanụ ndị ọzọ dịka ọkụkọ gasị. Anyị ga-emekwusara aka ndị mmadụ ga-esi mba dị iche. Anyị ga-ebute lot of drinks. Onye ọbụla bịara ọnụ ga-aṅụ ụdị mmanya ọ chọrọ. Then nwa aṅụrị dị iche iche na ya bụ ụbọchị enyego nkwụọ ndị ụgwọ ndị na-emesu ya. So a na-aṅụ mmanya a na-atasu ya na-eri ife. Ụdị ọnwụ na onye sicha iri ma pepe soup ma ntabi moroko dị. So ọ bụrụ na ị nọ anywhere around Anambra State were ọsọ were ije bịawa na ya bụ Ugochi World na temple. Ya bụ mmemme ga-adị mee na first and second. So onye su ya nọ na first nọ na second. So ị bịakwuo ịchọkwuo lodge na hotel nearby hotels is available. Then nke ọzọ o nwekwazie ka o si metụ gị n'obi na ị chọrọ ka ị sọpọtụọ na
ihe ndị a ga-egotasị masara imesara aka ka ndị mmadụ ga-abịa na ya bụ mmemme ka e nwee ka ndị mmadụ bịarụnụ nwere ike rie etu ha si wee chọọ nwekwaziri ike ise ndị ya ma ọ bụrụ na o metụ n'obi ọ bụrụ na o metụ n'obi hapụ. Eze-Ana Ugochi tubelu karịrị okwu o kụtara, ndị mụ na ha so karịrị okwu ha kụtara. Abụghị bọjetị gị ihe a ga-eme ụbọchị na a ga-egbu efi, a ga-egbu eburu na agba, a ga-egbugasị ọkụkọ, mmanya na ihe a ga-eri eri ga-adị. So mana ọ bụrụ na ị chọrọ ka aha gị dị ya maka ngọzi, ị nwere ike do so. Any amount is acceptable ka mmụọ as the spirit leads. Nke a gaa then ọ bụrụ na anyị mesịa ya, o nwere ndị anyị ga-achụrụ àjà ya bụ ụbọchị ahụ anyị na-ewube ya ọta nnukwute ụbọchị is consecration day. A na-consecrate that altar. For that reason, ọ bụrụ na ị chọrọ iso na ndị anyị ga-ekwubiri okwu n'ụbọchị ahụ, ọ bụrụ na ị chọrọ ị ga-eso na ndị anyị ga-ekwubiri okwu n'ụbọchị ahụ, then ị marụ na ị ga-eme donation etu aka kwere gị, then iji wee sọpọtụ saraka ha ga-eme ụbọchị ahụ. That day bụ Eze-Ana ga-ekwubi okwu n'isi mmadụ one ọbụla ha dị na, a ga-akpọsị aha ha niile na temple, kwubie okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile n'isi ha niile, ka mgbidi niile daba, ka ụzọ mechiri emechi meghee, ka ndị eji n'ọtụtụ agbụ ka atọ ha n'agbụ, ka ndị nọ n'ụlọ nga ma ndị akpọchiri akpọchi ma ndị akpọchiri ụzọ ha ma ndị mmụọ gbachiri ụzọ ha ma ndị mmụọ mmadụ gbachiri ụzọ ha ma ndị eji ndị agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ. Anyị ga-ekwubi okwu n'isi ha n'aha n'ụbọchị ahụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka nwere onwe dị. Let there be curse breaking, let there be open doors n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị chọrọ ka afa gị dị ya na ndị anyị ga-ekwubiri okwu n'ụbọchị ahụ, send your message na WhatsApp. Then you can as well send the donation iji wee support saraka a ga-eme n'ụbọchị ahụ. Announcement agwụgwọ n'isiokwu nji wee bịa n'ụbọchị taa bụ ihe ị kwesịrị ịma. Sayensị ihe ga na-agba ọ na-eme na ndụ gị, ị marụ na ịbụ onye mmiri. Nkụzi ya wee banye na sayensị ga-abụ ọ na-eme na ndụ gị, ị marụ na mmụọ na o nwere mmụọ na-eso gị, mmụọ na-atụghị anya ekele n'aka, mmụọ na-emeri gị ihe, ma ọ bụ na mmụọ chi onye ụwa gị bụ the guardian angel na-atụghị anya ekele n'aka na-emeri gị ihe, ma ọ bụ na o nwere arụsị so chi onye ụwa gị. Ọ na ịmara na o nwere mgbe ụfọdụ ndị mmadụ o nwere mmụọ so chi onye ụwa ya. Onye kpatara na ụdị ndị na-eto anyị na-akpọtụ chi onye ụwa ha, anyị kpọtuo ma mmụọ niile na-esochi onye ụwa onye anwa, ma ọ bụ mmụọ ọbụla ya na chi onye ụwa ha na-erikọ. Mmụọ ya na chi onye ụwa ya gaide na njiri nwere bonding, so you need to bring two of them on board wee chụọ aja. So ọ bụrụ na sayensị ị ga-ama na ịbụrụ onye na-abụ oge ọbụla ị na-afụta onwe gị na ị nọ na mmiri, edeghị anya gị na nwoke a na-egwu egwu ma ọ gị na nwaanyị a na-egwu egwu, ma ị na-afụta onwe gị ka ị na-egwu mmiri, ma ọ bụ na ị na-afụta onwe gị n'akụkụ mmiri, ma ọ bụ na ị na-afụta onwe gị n'ebe ijere na mmiri, ma ọ bụ na ịbụ onye na-atụtụ ụjọ mmiri. Majority ndị na-atụtụ ụjọ mmiri, most of them nwere phobia for water. Reason nke a ji eme bụ na maka na onye anwa align-bere onwe to the forces in the water and the water element. Before, when I was small,
I used to be scared of visiting waters. Mgbanata na mmiri, especially nnukwu mmiri, ọ dịka asị na it is drawing me. But now I have aligned with my elements. Today I feel free with mmiri. I'm not even scared. Ụdị mmiri ọsọ ya bụrụ ọbụgoro mgbe m jere Bayelsa wee na-aga na this Bayelsa makpọrọ ya part of sea now. Wee bawa n'ime Bayelsa. I'm not even scared. I didn't even have my own life jacket. But I came there, I talked to the water, and I boarded. Mmadụ na onwere ife na-eme. Ịghọtara ya? So, ị bụrụ onye na-alọta mmiri na nlọ, ma ọ bụrụ onye ndị mmiri na-abịa na-egosi onwe ya, ma ọ bịakwutere sị na ya bụ di mmiri gị ma ọ na ya nwunye mmiri gị. In some cases, not all, ị bụrụ onye na-afụta onwe gị ebe ị na-enwe mmekọ na nlọ, ma ọ bụ na nwaanyị onye ọcha na-abịakwute gị, odoghị anya na mma onye ahụ the too special. It could be your spiritual spouse. Ụmụ ihe ndị awụ ihe ị ga-awụ ọ na-eme na ndụ gị. Enwekwara ụda disappointment. Imesialụ mmadụ ihe ọma, o were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Ọ dị common among ndị mmiri. Then, depending na relationship and level ị nọ, ọ nkwalụ mgbe ihe ebido ha nyegido sign, ọ bụrụ na ibido mee ihe dị na ha ebido mewere gị butewere enmity. Ndị mmadụ a na-ehe ete gị for no just reason. Imechalụ mmadụ ihe ọma, ihe receive ihe ọma return, ihe ihe receive na ya bụrụ mgbawa obi. Onwe oge ọ ga-eru ọchị na-efo ma ha na-enye gị sign, ị naghị eme ignore, ha na-ewelitere gị aka. Example, ị bụrụ nwaanyị mana ndị mmiri kpọrọ gị ọrụ, ma ọ bụ na ị nwere call, ma ọ bụ na-ewu just onye mmiri, enwere ike enyegide sign jụ na ime ege ntị. Enwere ike amara ihe ahụ na-atọ gị ụtọ na-enye gị obi aṅụrị. Ọ bụrụ na ọ dachi ya boyfriend ma ọ ya fiancé ya ma ọ ya husband na-enye gị obi aṅụrị nke ukwuu, na-eme na ịdị ajụ esi ihe gbasara ndị n'ụzọ gị. Ha nwere ike ime ya husband ka o hate ya gị for no reason. Ya husband a nwere ike ibido ịpịawa gị azụ. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwa gị nwoke. Enwere ike ime ka nwunye ọnọkọta ọkpọ gị asị. Girlfriend nwere ike ọnọkọta ọ hapụ gị. Gị na mmadụ kwuchie okwu ọmadị ka gị na-esi chee ya. Enwekwara ike mgbe ụfọdụ ọ bụrụ na n'ebe onye na-abụ gị na mmadụ kwucha ihe, then mmụọ a nwere ike ịbịa n'abalị gwusa ya egwu dị aṅa, ịpụta echi business a crash ya. And so many and so many and so many, you will start seeing disappointment, especially mgbe ha bịa na-enye gị sign, you ignore them. Chineke ha na-ereziri gị aka. Onwe oge ọ ga-eru, ọ bụrụ nwaanyị akrash ya marriage, nwoke akrash ya marriage. Fada ọgwụ mgbe ọ ga-eruo sef, bụrụ nwoke enweghị crash ya business. Dọọ brọsọ ndị mmiri na-eme nka, mana ndị mmiri iwu ndị obiọma. Ịghọtara ya? Achọghị m ịbịa kọwa deep details about ndị mmiri, mana ndị mmiri adịrọ as wicked as ndị mmadụ ndị ụka ọbịa si paint has picture. All very lovely people. Ngwa ndị mmiri na-ebunye mmadụ ike, ndị na-eme mmadụ odogwu, mee mmadụ eji amatụ, bunye mmadụ elu. You can't fight them. You can't win the war if you decide to fight them. You can't beat the rich. So the best thing for you is to align yourself with the waters. They bless you. Mmiri enwilo. Ọ na-ekwu okwu n'ala Igbo asị ka ụzọ adị ka ụzọ mmiri. Ịghọtara maka na ụzọ mmiri adịghị echi echi. Ịghọtara ya? Build your relationship with the waters. Your road will never close. Mana gịnị ka ụnụ ndị mmadụ na-eme? Ndị mmadụ na-afụta ndị mmiri asị ndị obi ọjọọ. Uche ya bụrụ, let me just go and settle ndị mmiri aka zuo ike. For the attitude,
ụfọdụ ya bịa biko lụọrụ m ọrụ mmiri na ndị mmiri ya dị stop ọda too much ka setụrụ nnọọ ndị a ka nzuo ike. Ihe ọzọ ya ajụ gị, hope is once and for all. Ime ihe eji na-etu asị ajụ maka na ọwụ ofeke onye riri eri. Ọnwụ na ma the potential, if you know what you are losing for not aligning yourself with your element, you will also were je align. Ma akọrọ otu akụkọ. Mụ nwere onwe mgbe Eze-Ana mkpọta ụtụtụ eje nke na-ekwe mmadụ ndị Katọlik kpọrọ eze nwaanyị nke eluigwe ekene nkwe mmadụ nne na-eme mmadụ odogwu, nne na-eme mmadụ eji amatụ, nne na-ebuli mmadụ elu, kpakpando nke ụtụtụ, nne mara mmadụ ka anyanwụ ụtụtụ. Kenecha nne ekene primordial queen, kenecha nne ekene mụ nwaanyị mmiri m, kene ezumezu ndị mmiri niile ndị akpọrọ ọrụ, nkenecha ezumezu nnu mmiri na-atụrụ ha tụtụrụ ha nkwụ ọkụ gwa ha na chefu na etita ya makwa mma. Then wee sị ka m jụọ gị, nobody is separating you with ya ndị mmiri. Onye ọbụla na-eseparate gị na ndị mmiri chọrọ ichu gị nke pịọ ka m chọrọ ịgwa gị. Yes, ka ọ na-agị n'iyi, ka ị na-ana iyi for life. Ndị a bụ ezumezu mmụọ ndị gị na ha sobi ụwa, ndị iyi ụwa gị. You can't diverse yourself from ya ndị iyi ụwa. Ndị a bụ ndị dupụtara for your spiritual realm mgbe ị ka bụ spiritual jam, mgbe ị ka bụ a spark of the spirit coming back to the gross material world. Echefukwara, we are all mammals. Mana enwere animals. In animals, they have soul and instinct. But human being, we are their senior brother because we have spirit, joy in having soul, spirit, and conscience and everything. We have spirit, joy. And thus that spirit, but I hide the bro. So all that spirit there, but I they work character. So we adapt through to the spirit. I know that in the spiritual realm higher than them. So mmadụ the higher, maka na anyị nwere spirit, anyị wee carry the animistic. But you adapt to yourself with them. If you na na-ebute ngozi, echefukwana akụkọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa mgbe ejekwutere Jizọs onye isi ndị ụka ọbịa wee sị ya na ya nọ ndị na-eso ụzọ ya akwụkwọ task o wee duo Pita wee sị ha jibe na mmiri alụ ha kụta azụ nke mbụ ha ya enwude ha mepee ya na ha ya afụ ego ha weta ego wee bịa kwụọ task. Ịghọtara ya? Ndị mmiri nwere ego so ha agụzie gị ka nkọrọ gị ofu aka ọzọ. Etu ya bụ nnọọ desi na ịbụ nwaanyị iwe bụrụ onye Anambra, oke iwere onye Imo steeti na anụ na Anambra steeti, ekwesịrị na ịnụ ụlọ isipe di gị ji ebe nna gị goro bred goro ihe ọbụla ọnụ na-eri ma ọ whatever ijekwasị mma daalụnụ mpada ikene nna ikene ụmụnne gị si a na-ebịara ka ebe mara ka ha si mee ka ha dị inyecha ha ekene gị ṅụrịara gị ọṅụ. Iwe sị ha na-ebịakwa na mma ịkọdụ chalenji m na-enweta n'ebe a njeri ji ego na Anambra amụtabọkwara m nwa ma ọ bụ na chalenji m na-enwe na ma adị enwe cordial relationship with ndị njedebe ha. Ịghọtara ya? Ewee tụnye gị alụ sị ngwa mee etu a anyị kwụ gị n'azụ. Ịghọtara ya? And imewe etu a ha si gwa gị inwe chere mma, so ị ga na-akọsara ha etu ihe nọkịta inwe enwe chalenji ọbụla ịmụtara nwa ị na-achọ di name them, ị na-enwe disappointment name them. Ọ bụrụ na iwu onye mmiri and they align gị onwe gị kwara ihe ọnụ na-eri were nzu were elu were ihe ndị ọzọ dị iche iche. Ọ bụrụ na ihe emewe dibịa ga-emerụ ya ijee na mmiri iruo na mmiri ịyọọ ha si a na-ịbịakwana na ihe rụkwana n'ọdụ mmiri gị na ịbịara nke mbụ ka ikene ha, nke ịbụọ na ịbịara ka ịkọsara ha etu o si wee dịrị gị nekwana ị na-achọ di na ife anyị na-edisapọịntị gị na ife anyị kwere nkwa mana ọ chọrọ
na-ajụsasị ya ọ bụrụ na Ifeanyị truli nwoke a ha chọrọ ka gị na-ebiri ha mee ka ọ na-afụwanye gị n'anya. Ụfọdụ na-abịakwutasị Eze-Ana gwọrọ m ọgwụ si anamari agwọ ọgwụ na-ịchọ ka nwoke lọvụọ gị, ka nwoke gị na ya na-adị na mma, ka ọ dị ọbịa mee ego n'isi gị. Ọ bụrụ my business, ihe ị ga-emewu rụcha ọrụ mmiri gị, kwara ngwongwo jee na mmiri, gwa ndị mmiri ihe ị chọrọ, gwa ha na ọ bụrụ na ha mere gị ha, na ọ bụrụ na Ifeanyị a bụ di gị, maka na ọ dị pọsịbụl na nwere ike onye na-alụ anya nwere ike ma ya bụ na dediri oke ma mana ọ bụrụ na ọ bụ di ha mee ka o nwee isi, ọ bụrụ na ọ bụ di ha ga-eme onwe isi. Ịghọtara ya? Nke abụọ bụ na ị nwere ike onye na-asị na onye a bụ di gị, mana ya bụ na ọwụ na enwere onye ka mma. Onye na-ebutere ụfọdụ ndị mmadụ mpịawaazị. Igbe ike ịfụ mmadụ ọjụ na ọmụaka ọzọ otu ndị iyi uwe, ọmụaka ọzọ otu ndị otu ya elementi ya, o jee nụọ dị na ya afọ na maka na dị gaanyị nwere ego, maọbụ na di na ahụ ya ahụ, maọbụ na ofiru na eji ya n'oruo n'oge iriri ọmawa na be di. If you jump in, you jump out. Nwere ike mgbe ọ nụrụ ụmụ ofu nwa ma nwa na-abụ ebido kwụbụ ya duka duka, a na-ekwu mmadụ eji agbasa, maka na onye ije gị na-ebiri gị na ya na-eshi ya radiation does not have same radiation power with you, so therefore a ga na-enwe disharmony. And onye ije ujekwu nwere ike ọ bụrụ na onye the element ya ma ọ bụ na o mezuru ihe dị n'ụzọ ya, ihe suenu nwere ike ịbịa gbalụ ụdata ya marriage. And whereby na onye ị na-anụkwu uwe ofeke nwere nke o mere gị nwere nke i mere, enwere ike nwaanyị mmiri gị ma ọ dị mmiri gị nwere ike ime ka o hetịa gị. Akọwana m akụkọ ofu ugboro, akụkọ m akụkọ ugboro ugboro na o nwere nwata nwaanyị nene manya, yes gịnwa esi na nwoke na-abụ gị nwata nwaanyị si na nwoke kwecha gị nkwa na ọ ya anọghị disappoint ya gị, nwata na ọma ndatara gị mma, nwata na eyi ya 5 years, nwata na enwe nugoro nwaanyị ọdịna ọya amụta nwa onye gwara gị ịbụ Chukwu. Ịmara na o nwere ike ọ bụrụ ihe so gị mere na Ifeanyị ma Matu ma ndị na-ayere gị adịghị ekwe anụ gị, ịmara. And ọ bụrụ na ihe so gị so na ihe na-etinye aka na-eme ụmụ nwoke a ji agba ọsọ from you, ịgba ogoro ọnụ elu bụ ọnụ na ọma wọk, maka na ndị gị na ha so bụ ndị na-eme na ọ dị awọk, ọha na-eji etisi ya, ha chọrọ ka ha pịawa gị azụ. Iyi ị na-aṅụ ma ọwa oge ị na-ajụ can only have make sense mgbe gị na ndị gị na ha kwụ nọ in good times. Ịghọtara ya? So that ijuzie ogwu anwa ọha nweghị asị yes n'ihi na ajụ ya na n'eziokwu dị afọ, ọha ga-eje mee ka ihe anyị kwupụ n'ọnụ bịa na mmezu. Gị ka nna ajụ yes gị nwa na-abụ ụmụ nwoke ọ na-ebugoro ọnụ na ha disappointed gị, mana today they are still living fine. Ụfọdụ n'ime ha anọ na di na nwunye na-ebi ọfụma. Ịghọtara ya? So ọ bụrụ degba ji, ọ bụrụ ihe anyị bụrụ n'ọnụ ife na ọ dị awọk. O nwere otu nwaanyị mana ọlụlụ ọdụ dị n'ụzọ ya na-eme onye a nwoke dịba na mma, bọsị ọnwụ na nwoke karụ n'ọya kawadịdị ọya ediba nri ya, ọgbaghara adị, relationship agbasa. Ihe na-aka ọsị ya bụ na ọ na-awụ nwoke ọnwụ na bịara ya kudu close, mmụọ si elu eje ihe nwoke ahụ egwu na nlọ. Example, in some occasions nwoke ahụ nwere ike ọpụta ịfụ ya girlfriend ma ọ ịfụ ya si nwoke ịfụ ya girlfriend chọrọ ịnụ na nlọ, ị na-akpa Jennifer ma ọ ijeọma bịa ijeọma a wee chenji ya wee ghọzie wee ihe dịka nna mma na-abịa ka ọsọ ugbo gị na nlọ, ma ọ bụ ghọzie masquerade chụwa gị ọsọ. Chifo n'ụtụtụ will you still go back to ijeọma? Most men will say no. Ọsọ anyị nwawa odogwu bụ ndị mma na ife gwara ya. Ịghọtara ya? Echi ị na-akpọzi Matu a na-agba ọsọ, ị na-asị ya na Matu si enweje ya na honeypot n'ọnya ka o ji agbado ọsọ. Ọ bụrụ ya, ọ bụrụ nwoke niile ga-enwe ike ịdị bold enough wee gwa gị si nnukwu ihe afụrụ na nlọ. Ụfọdụ will decide to avoid you. O nwere ike oje n'ofu pastọ ma o jekwa ofu onye ofe ka ama na-eme interpretation dream, ọsị ya gba akwa na digel ahụ na-egosiri ya na digel ya bad luck ma ọ nọghị egwu future. Ọ naghị ya. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ebe alụọ ọrụ mmiri lụọ ọrụ dị n'ụzọ apịachaa gị, ụfọdụ ụmụ ụchụ nwere ike take on form wee bịa wee jee chụọ onye bịara ịnụ gị. Ịmara ife ahụ ihe na-aga n'ọnụ n'ebe this guy nọ for a very long time till o wee jee amụọ this my guy bụ onye ọdịnala.
this guy nọkwa n'ụlọ wee fụ the girl na nlọ wee kpọọ ya ihe afụzi ka the girl chenji wee werezie mma bee nsu ya nọ o wee bịakwute m Eze-Ana wee sị m na elu ya lụ si ka anyị gbaa afa ị ma na agbara afọ wee bụrụ na ụchụ na ndị mmiri nke nwaanyị a na-eje emedo stins wee lụọ ọrụ dị n'ụzọ ya lụcha ọrụ dị n'ụzọ ya today their husband and wife living happily. So ihe na-achọ ịkụwalụ gị na ndị mmiri gị ma ọ bụ chụso n'ụzọ gị nwere ike ime ndị mmadụ ka ha dislike ya gị, o nwere ike ibutere you disappointment, o nwere ike ime mmadụ kwechaa gị nkwa ọ nara onye enwe bad dream about you. Ifụna ihe batara iji achụ isi ọchụ ji dị mma, ifụna ihe batara mmadụ ji adị mma ka mmadụ rụọ ọrụ dị n'ụzọ ya, because ọ bụrụ na ịsara ụchụ those negative energy around you will start to take on form. When they keep on getting bigger and bigger and bigger, they will start taking on form. When they can have a business deal or take on form as a human, je were egbe ma ọ bụ ihe ọbụla je tretrema ndị ya business partner ya business partner as a novice n'ihe gbasara mmụọ ọ pụta ụtụtụ ka interpretation ọ ga-enye ya interpretation ọ ga-enye ya bụ na this deal ama aga through n'ogosi na-enwere ihe ọjọọ ma life threatening something ga-apụta na this business deal in future or cut off the business. Ị na-akpọzi ya echọsizi na ya dị interested. Ịghọtara ya? Inwe ike ichere ya village people na-eme gị, ọ bụrụ ya village people na-eme gị kama na negative energy asara ụchụ o wee take on form. Ọ ya batara na Eze-Ana mgbagidoro gị afọ wee gbata na ụchụ nọ n'ụzọ gị, ụchụ ahụ ihe izi mma ebu ụzọ sa gị. Yes, maka enyi dị ka roll back that spell against you back to the realm of darkness. Wụcha gị ka ị na-radiate good aura. Understand? If not, the aura ị ga-radiate ga-abụ nke ga-adị scary na-achụ tis dị n'ụzọ gị. So ị na-afụta ụdị ihe a na-eme gị nwanne bịa ka agbagodo gị afa miri emi ka ofu ka ịbụa ị bụrụ onye na-abịa na-alọ nlọ ị na-afụta onwe gị ebe mmọnwụ na-achụ gị ọsọ masquerade, ma ọ na ị na-alọta nlọ na-afụ onwe gị ebe dịka agwọ ma ọ bụ eke na-abịakwute gị ma ọ na-achụ gị ọsọ, ma ọ na-alọ nlọ na-alọta nlọ ebe nkịta na-achụ gị ọsọ, ma ọ na ebe mmadụ ji mma wee na-achụ gị nwanne ị dị ka ị gbaara gị afa. It could be na o nwere mmụọ na-emere gị ihe na-atụghị anya ekele n'aka. It could be na ọ bụ arụsị na o nwere arụsị na-agba gị ụgwọ. It could be na o nwere mmụọ eji achụ gị ọchụchụ. It could be na o nwere ndị ichie, maka ndị ichie nwere ike ịbịakwute gị na nlọ dịka masquerade. Alụsị nwere ike ịbịakwute gị na nlọ dịka nkịta ma ọ bụ eke. Ịghọtara ya? And so many things. So ị na-alọta ụdị ihe dị etu a na nlọ ekwesịghị ka agbaara gị afa miri emi. Then ihe ndị a ka ị kwesịrị ịma malụ na ihe dị etu a nke bụ afa miri emi. Ana m agwa ndị mmadụ na afa miri emi spiritual lab which you need. Ọ bụrụ based on assumption na onye gbaa afa miri emi mmadụ exactly marụ na o nwere mmụọ na-atụghị anya ekele n'aka, mmụọ na-emere gị ihe, mmụọ na-eso chukwu ha ka chidimma wee dịrị gị. Chukwu mmụọ chibe nna gị gị na mmụọ a dị ama aka. You can never win war against them. You can never win fight against them. Let me tell you, nwa nene m anya onye riri eri. Yes, I will call you again. Oge nwe onye riri eri. Ka mmadụ bụ atụ n'akwụkwọ ndị ụka ọbịa Chukwu okike kwuru m ya times that number. Chukwu okike kere mma kee njọ, kee the light, kee darkness, kee ihe, kee abalị, kee ihe, kee day. So o kere spirits from the light region, kee from the dark region,
ndị ọbụla na-arịa DS their own ma ọ sị nwa m na nkere mmiri ka ọkụ ma were mmiri ịghọtara ya. So he decides yet to were nke ọbụla, that is your own business. Now mana o wee sị gị soro nke bụ ihe. Mgbe Jizọs bịara, Jizọs ndị ụka ọbịa, o nwere ka o si wee sị even those dark region, those unclean spirits from the dark region, they should die. O kwuru ebe ọ bụ na onye kpọrọ chi ndị ụka ọbịa enwewuro even the power to kill. How can your pastor, your pastor eriri eri dịrị ego nwa rie front and back ji kwenye na not possible? Even mgbe m nọ n'ụka agụgụ m akwụkwọ ụka Catholic, gụọ Vatican I, Vatican II, canon law, agụrụ m gụọ the councils of the church, gụọ the various councils, bido na those olden days council, gụdie council of the sea, Ephesus and rest of them, gụdie. Kedu ihe na-achị gwa m? Kedu ka o si wee dị gị ịma ọ na-eriri front and back? Even mgbe ahụ anyị na-agwa anyị even the so-called, okay, let me use statue in our Catholic Church. Ebe esere St. Michael mgbe ọ na-fight the so-called demon. I was not with the sword also a demon here. Remember, thou shalt not kill. They even to extend there to even the demons, even the dark energy. You don't have power to kill. Yes, as long as anything that operates from the spiritual realm upwards, you are not permitted to kill. You can only kill those things that are below human, that is the animistic. Big fish can eat on fingernails. Human being can use animals to nourish, kill, eat, and nourish the skin. Is allowed in creation. But anything from the spiritual up is not allowed. Or else thou shalt not kill. That's why he was spared, according to Catholic teaching. Now, bringing it down. When you gave Jesus on do call even on Christmas, die. Okunuge. Oh, no, good make a head one equally. The money won't get it, he knew tautology. Also, now one man to sinner, do dear on the Pharisee, the honey quarter to Chenny quarter to Kage, the why tautology? Why abracadabra? Why efita? Why speak a talk? That does not count anything. Okay, since we need a prayer, 31st is about to come. Only for the moon, you can close overnight. Last year of abundant blessing. Last 2 years, a year of breakthrough. Last 3 years, year of miraculous breakthrough. Last 4 years, year of supernatural maneuver. Yet now, you are broke. This year is about to end. Onye maka every year, a vigil, 31st December. You have not done the right thing. Ihe niile a na-achọ ịgwa gị na onwere ihe niile na-ekwu die as we speak now. Ụfọdụ ndị eriri eri nọkwa n'ofu ụlọ na-ekwu na ha akpọkụ mmụọ ọjọọ niile na-asị ọkụ gbaba die elu nwere ọkụ adanwụrụ ọkụ si elu nwere ọkụ adanwụrụ ọkụ ebe ya kwụ. Esokwu ihe mere in the past. Esokwu na ndị na-anọ prayer meeting. Esokwu na ndị na-anọ morning cry. Esokwu na ndị na-preach na bus. Esokwu na ndị preach na television under Catholic Modern TV Council on Diocese. So ihe na-achị gwa m. Agasikwo m ebe ahụ gụọ Bible from Genesis to Revelation 3 good times. Every day I did it because every day I must read a chapter. Wee gụọ ya. Agụ m lot of spiritual books. Sikweta abata n'ọdịnala. Follow the ranks. She also wa akpa aja gbuo efi. So I'm an authority ihe gbasara ọdịnala Igbo. I stand in a better position to explain to you what you don't know. What you don't know is only a message to you and not to all. People like me talking about ọdịnala, listen. Not ụfọdụ ndị ofeke nwere ike ọnụ obodo dị iche iche na-akụzi. Mana o nwere ihe ọnwụ ọta ndị ụka ya enye. Ọ nọ n'otu ọdịnala, nothing. But I'm telling you what I'm sure of. Ebugo m nkụ, ebugo m mmiri. Bụ nkụ manụ nke ka alụ. So anọgo m n'ebe a n'ọsaịdị ya.
I have tested a lot of spirituality. I have read a lot of spiritual books. Mara na ọdịnala ya mmadụ adịghị ama aka. O nwere ọgwụ mmụọ ọ bụla mmadụ ga-eji ebute any foreign power or practicing any spiritualist ga-ama aka with mmụọ ọdịnala. Maka mmụọ ọdịnala ị na-practice n'ije na-ebute mmụọ ndị mba okwu elu n'ala. Ị ga-ama aka with mmụọ ọdịnala. Maka mmụọ mba chụba gị ịnọkwa onye nọ na court. You will not have backers from their father's root. Anwụrụ ụgbọ ahụ ka nchi. Onye batara na nwere mmadụ asị na ya na practice occultism nwee grandmaster. Ya grandmaster knows it all. Ịnọ ka onye na-egwu mmiri with swimming aids. He can punch the life jacket. He can punch the tool you are using. He knows the weakness. That's why your grandmaster can decide to take your life anytime. You know why? He knows the secret. He knows that you cannot swim because you do not develop your spiritual powers from the root. Man ordinana. He come to ordinana, he develop from knowing your chi, knowing your ismails, carry your gods of your land, carry your ancestors, grow from the ranks. Pattern of spiritual power, ordinary power develop gradually, till you conquer fear. If you have not conquered fear, you are new in ordinary. If you have not conquered fear that nobody have mad put except machigo kwal, you have not conquered fear. So ordinary you grow by the ranks. Growing by the ranks is like somebody who learned how to swim. And a job guy can swim across the river Niger without any swimming aid. Man o feke, you are just swimming aid. So again, onye adi amaka. Maka na ihe o ji swim bụ natural development. So therefore, mmadụ ama ha m easy. Mana ị na-swim with swimming gadgets. Ihe enyere ya enye, ike yọtara ayọta. Mana na your grandmaster is watching over you. In the spiritual realm, you are exposing yourself to spiritual danger. Obroje can be cuisine. On one bossy cuisine basara talk dangers in occult practices. Now we have to take one time. Come back to your root. To quiet the nose of it. Catch it in my way. Obro kwano ni so. Ufodo na ajum si Eze-Ana. Ni alụgo ọlụ mmụọ dị iche iche. Then mana ọlụ agara aga. Ihe na-achịkwalu ọlụ nwere ike ma ya aga na because of so many things. One, it can be from the person lụrụ ọlụ. Two, it can be from you. O nwere ike ịbụ na onye lụrụ ọlụ agbara family. Anyị ihe kwesịrị ịbụ number 1, o je lụọ ya number 5. Ke kwesịrị ịbụ number 5, o je lụọ ya number 1. A na-akpa na n'ọfọ. N'Ugochi tụwọ na tepa anyị ga-ebu ụzọ gbaa family malụ. Ọ bụrụ na nsogbu gị egbugoro ụchụ, eburu ụzọ sagoro ụchụ. Before amalitezie na chi bụ ụzọ lụwaziri ọrụ wee na-agbada. Most of times ọlụ mmiri m will last. Yes, maka ndị mmiri ndị obiọma. Kweta na ikwetagoro ịlụ ọlụ dị n'ụzọ gị. Gradually gwazie ha na from bit by bit na ga-alụ ha. And olu mgbe anyị setụrụ ha, ị nwere onwe gị. Ụmụ mmụọ ndị a ihe iyi esetụrụcha. Ịchụkwacha ha ke na mmụọ akwụrụ n'ụkwụ na-abụ. Ịghọtara ihe kwesịrị ikwu n'ọdịnala Igbo. Why ọdịnala Igbo ji wụrụ karịcha. O nwekwara ike ịbata na ọlụ agara aga bụ na onye anyị na-ejekwa bụrụ onye a ga-ekwubiri gị okwu. O nwere iji maatụ nwe onye ihe mmadụ na-enwe problem. Mmadụ na-abụ anwa. Ọ bụrụ na o nwere onye ga-ekwubiri gị okwu. And ọ bụrụ na ijetara to the cold one ga-edesịrị na onye ga-ekwubiri gị okwu, it can never be well. O nwere mmadụ na-enwe the same problem. Example. O nwere ọtụtụ ndị ifere wee kesịrị na dibịa dị etu alụrụ ọrụ na ọ gara si ya dibịa alụrụ ọrụ nkwa ndị ọ lụrụ ka ha gara ọkwa eziokwu. Yes, ihe ọ pụtara na ọ bụrụ na ya ekwubiri okwu, ọ bụrụ wayo ka o gwuru gị. Adịm ekwe na onwe ndị na-egwu wayo. Adịm ekwe na onwere ebe nwere Judas maka na every 12 there must be a Judas, ọkwa eziokwu. Mana onye anyị na-ekwu nwere ike ọ bụrụ onye na-alụkwara ndị ọzọ na-aga nwaanyị n'ọlụlọ nke gị. Nwaanyị na nke gị agara. O nwere ike ọ bụ 1, o nwere ike ọ bụrụ na ọ gbara afa mmiri n'ebe nọ. Nwere ike ọ bụrụ na ọ bụrụ na ya ekwubiri okwu. Ihe ị ga-eme ewu despite the weather result they want, you keep on moving. Don't give up. Onye na-eje give up onye nke ekpomere onye nke egwugoro. Once there is life, there is hope. Keep on searching. Mana ihe na-eme ụfọdụ ndị mmadụ ji eme mistake. Yes, gụnwa bụ na ide akarị ya chi along.
kpee ekpere yọọ ayịyọ kpọkwuo ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna kpọkwuo ezigbo ezu mmụọ nsọ sị ha biko na-echọgo n'ikwetago ha anamata gị dịka nwa na akụ nna ha n'iyi n'ịnaghachite gị azụ n'ịrụ ọrụ dị n'ụzọ gị mana ha biko ha lidie gị to the right person ga-alụrụ gị ọrụ. Ọ bụrụ na YouTube ka ị bịara ịchọ mmadụ ha mee onye agha alụrụ gị ọrụ ịfụ ya igecha vidiyo ka ọ nwụ si n'obi gị ka obi gị nabata onye a maka na obi gị nabatagoro onye alụrụ gị ọrụ nọmba 1 ha lidie ka ị ghara ime mistake na onye bụ onye ga-ekwubiri gị okwu even among the good ones ha ga-lead to that person. Ha lead to that person nwee confidence n'ebe onye anwa ọgwụgwọ na onye alụcha alụ ọrụ nwetachabere ihe niile ị chọrọ go back to the person jikwa ya kedu ka a ga-esi mee ọkasị mmadụ onye a mere ike gwu ya imove kwata onye ọzọ ma ọ bụ mmụọ so gị lead gị to another person. So onye wu one good thing that is common among the rich and the smart and successful people they never give up. Na-agagharị te n'ijakwute onye ọ bụ ya ga-ekwubiri gị okwu. O nwere onye ọ bụ na ọnya ga-ekwubiri gị okwu na Ugochi tụrụ na temple abụ m onye nchụaja. Kedu ihe nwe ọrụ onye nchụaja? Ọrụ onye nchụaja bụ ikwubi okwu. Ọrụ onye nchụaja bụ igosi ndị mmadụ. Ọrụ onye nchụaja bụ ịchụ aja. N'ọrụ dibịa ekere ọrụ eke. Ama m ebe m bidoro mana ebe m na-akwụsị. Adị m agwọ ọgwụ. Ị bụrụ onye na-achọ ka emerụọ oke ite count Eze-Ana out. Ị bụrụ onye na-achọ ka a manipulate ya oke mmadụ ka ehiponize gị mmadụ count Eze-Ana out. Ihe Eze-Ana na-eme ewu ịpịacha gị ị bụrụ onye a ga-asụ ụchụ maka na abụrụ nsị ya na-asụ ụchụ asa ahụ ụchụ asacha ahụ ụchụ kpụọ gị alụ na agbachara gị afa mmiri ebi amarụ na o nwere ụmụ mmụọ na-agbawa ụgwọ satụrụ ha ncha niile satụrụcha ha akpọzi ụmụ mmụọ a niile si ha gọzie gị. Enwere ike ọ bụrụ na ịchọ ka alụ ọrụ okuku agwụ maka na agwụ na-achụta ego okuku agwụ awele akpọkwa ụmụ mmụọ onye na-ajụ agwa na onye na-etu echukwago ha maka ihie na-agba ha niile orikọ n'ofu okuku a dị afọ na ama na-egbuziri ha anụ iche iche agbuoru ha egbu gbaa ha orikọ ihe ga na-emezighị na ọnụ ha merụghị ihe dị mgbe gbagboru ha egbu chukwa ha na-alụ ọrụ. Ọ bụrụ ọgwụ okuku awere na-alụ enwere nri anụmanụ dị n'ime ya ọ natara chi etu nsoro ya ọga onye ọzọ nwere ike ọrụ ya ma aga maka na ndị m na ha sokwara m etu si arịa ndị tụ aka si arịa ọ na-aga enwe testimonies. So ihe na-achịkọwara gị bụ na ị ga-echukwu ihe dị n'ụzọ gị etu si alụ bụ na o nwere ndị problem ha bụ ka ekwubiere ha okwu na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ọ to cover wider coverage ọnya ka eji wee sị mụ bido the evangelization nwa m onye ọdịnala evangelist answer you that evangelization in ọdịnala ga-enwe name. That name a bụ name eji wee register with Corporate Affairs Commission. That name bụ ọdịnala restoration prayer ministry. Now with this anyị ga na-ekwubiri ndị mmadụ okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. O nwere ndị ọnọdụ ha bụ ihe a na-ediri ụka ekwubiere ha okwu onye nwere the calling onye nwere the power onye akpọrọ ọrụ maka dịka onye ụkọ ikwubi okwu n'aha Chukwu okike maka na ike dị n'okwu nnọọ ike ọgwụ ọnụ ka Chukwu ji wee kee ụwa. Ekwubichara gị okwu gburuo okwu ngọzi na-achụrụ gị aja dịka onye nchụaja n'ụzọ gị na-awọchi ya back anọ na watch ya back anọ na-achụrụ gị aja dịka m na-emere all my spiritual children and friends. In most of the time they need to be onye anwa. Some of them na-abụ monthly ritual anyị ọ bụrụ na onye anwa enwewere ike meet up anyị nwere onwe anyị include those their names. Now my personal friends I'm watching their back ndị my children now etu ha ka ọ dị achụọrụ gị aja then ọ bụrụ nke a ga-achụ aja achụ aja ọ bụrụ nke a ga-ekwubiri oge kwubiere okwu. So now agwụgwọ gị na problem mmadụ nwere o nwere problem ị nwere niile n'okwubi okwu anyị ekwubi gwakwazie na o nwere ụzọ esi achụ aja dị iche iche burning lighting up candles n'ebe nchụ aja is a sacrifice because something is taken out something is being born.
is aja nsure ọkụ. Enwekwara aja ndị ọzọ anyị na-achụ mgbe ị na-atụ nzu, mgbe ị na-awa ọjị, mgbe ị na-atụpụ nkwọ, because you are losing something is coming out from you. Aja. Mgbe mmadụ nwekwara ego dashia a less privilege, aja. Then ụzọ aja dị iche iche mgbe anyị na-amụ isensi, aja ka anyị na-achụ. Ihe niile ndị anyị na-eme ya. Mana enweziri aja bụ na a ga-achụrịrị aja ihe mmee. Then o nwere ike aja anyị mee anyị achụ nwere ike ọ bụrụ na mbe gị na ya family be nna gị, mana I can summon them dịka onye nwere the authority nwere the ọfọ, kpọọ ndị ichie na mmụọ dị be nna gị, ha bịa na ngwuru be nna gị owu ngwuru ebe a na-eje ụka na ama eje ebe a jado nya ma ọrụ, ha bịa anọ n'ihu ezumezu mkpọkwuo ha si abịa na nwa ụnụ na-egburu na anọ n'ebe achụọrọ ha aja ọga. Ihe dibịa ọzọ emewuru abụọ na dibịa ọzọ anyị emewe maka na-ekele ọrụ eke. So onye batara na Ugochi tụrụ na temple dị ntu ngalaba. Enwere ngalaba nọ into ordinary restoration prayer ministry. Ndị a bụ ndị nwere ike iwu problem ha awụ problem a ga-ekwubiri okwu ha bịa mụ eze a na-ejide ha aka, mana ihe anyị na-eyuzu ihe ọdịnala. Awụ na ya eyuzuru ọyị, anyị yuzuo mmiri. Awụ na ya eyuzuo mmiri, anyị yuzuo ihe nsọ dị iche iche na nzu. Ndị bego na temple bụ na na-ejide mma n'aka nọ ntị aka onye ahụ wuti nzu kwubie okwu ọ dịile maka na nzu bụ ihe ọma, aka mara nzu ama amanata unyi. It will interest you to know na ịmarọ akwụkwọ ya maka ụfọdụ amarọ nzu na mmiri ka esi eweta ya. Is a natural gift from water. Ụlọ si na mmiri iwepụtazie ya ọ dịrị anyị ọkpọ nkụ ọ bụrụ nzu. Ịghọtara ya? Iji aka wee kwubie okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya abịa kpọkuo ndị angels, ndị angel nke Chukwu na choirs of angels, kpọkuo entities of powers, ezumezu, kpọkuo ndị egere na ndị mbụ, ndị anịkanta na ndị nna nna anyị ha, kpọkuo gods of the land, kpọkuo elemental beings, animistic and helpful beings, mmụọ ihe na-ana oke ụbọchị nkwọ ụbọchị ọbụla na a na-ekwu nyawa okwu. Kpọkuo ha n'aha Chukwu okike, gbaa enu na ana ka a bịa gbaa aka, kpọkuo aja ala, jizie kwubi erugo okwu n'aha Chukwu okike, ọ bịara mmezu. Ekere ọrụ eke. Ọ bụrụ na mmechazie nke ahụ, then mana o nwere ndị bụ n'ọnọdụ ha niile na a ga-achụrịrị aja ihe mmee. Example, onye ọnwụ na-ada n'isi ya, a na-achọ ndụ ya, na-achọ ọbara ya, enidi na a ga-agba ya onwe nwere ihe nwere ọbara, animal, mammal, mana a ga-ejizi leta animal wee gbaa ya onwe. Onwe ndị a ga-agba onwe, agbacha onwe ahụ anụmanụ a egbu ya egbu ahapụ ya. Nwee ndị a ga-ahapụrụ mmụọ. Nwee ihe a na-akpọ igba onwe ya bụ etu a ndị ụka ji wee sị gị na Jizọs ha nwụrụ n'elu obe eburugo mmehie gị wee laa. Etu a ka ọdịnala maka na ha ya ji wee kwu ya etu a bụ na ha kwenyere, ha bụ ndị Rom kwenyere na-agba onwe na mmadụ nwere ike iburu guilt of another person, na animal nwere ike iburu guilt of another person. Ịghọtara ya? So agba ya onwe ọja batara ebe ahụ o jere ịchụ mmụọ ọjọọ, unclean spirit na Baịbụl sị onye ka ụnụ ha sị ya na ha bụ igwe, o wee sị ya ngwa ha si n'ime onye a ụnụ nọ pụta na onye a dị ezinụlọ ya mkpa, ngwa ụnụ banye n'ime igwe ezi. O were igwe ezi gbaa ha onwe, igwe ezi a wee n'obe na mmiri, mmiri gbagbusia ha, ụmụ ihe na mmiri wee enjoy ya, achụgo aja gbaa onwe. Ịghọtara ya? Maka gị nwe onye eriri ya eri, ịgụrụ akwụkwọ ụka, ịgụrụ akwụkwọ ndị ụka ọbịa from A to Z, ihe pastọ gị na-agwa gị ka ị na-ekwe. Ana m achọ ịkọwara gị come back to ọdịnala ghere eghe. Gwakwa gị na ya ọkụ na-agwọ ọgwụ abụrụ onye ọdịnala. Ọdịnala na-enwe nsọ na mmadụ dị naturally wicked na-agwọ ọgwụ na-egbu mmadụ na-aghasa enye ule does not make the person onye ọdịnala. Ekọ onye ọdịnala nwere good heart maka na ọmanala na-egbu mmadụ, ọ na-asọ nsọ. Ịghọtara ya? Then ka m alụghị atụ Abraham na akwụkwọ ndị ụka ọbịa, ihe ọma Chukwu mere ya, o wee chekata chika ihe a ga-eji kere Chineke gosi mmasị ya na out of his own free will, n'uche nke asị mmadụ. O wee sị ka e were otu nwa ya mụrụ wee jee chụọrọ Chukwu aja, thinking na ọ na-emere Chukwu ihe ọma. Chukwu sị ya no, Chukwu ogeze don't try it. Nwa ya emerụkwana ahụ, jee gụọ na akwụkwọ ndị ụka ọbịa. Make sure that he is not harmed. Untie him. Na anya n'akụkụ gị na ị ga-afụ eburu ka ị were chụọrọ m aja ka m na-eru ude kwunu nwa na-ede. Chukwu oke provide anyị. Ihe chọrọ iweta ebe a bụ na Chukwu okike na-anabata aja mmee. Ọ bụrụ na ọ dị anabata, ọ ma provide eburu.
ọ bụrụ aja mmadụ kọrọ anabata aja mmee especially eburu ebe ọ na-eburu na-ede ude aja anyị na-achụ anyị gbuchagoro efi anyị egbu ịfụna ya so ị na-achị kọwara gị bụ achụ aja ahụ ọchụcha aja owesị ya achụ aja so Chukwu oke na-anabata ihe mmee mana ndị ụka ọbịa sịrị na o nwere onye nwụ n'elu obe dị afọ na aja mme ya dozi ala n'ọkwụkwọ na once and for all ikwel maka na igbe onye eriri eri asị na onye nwe agwụ n'elu obe ọnwụ n'elu obe ịma na dastardly at his brothers did and ndị mere ihe know the implication they said ka ọbara ya dị n'isi ha na n'isi ụmụ ha they know that what they did is evil. He did not pay for a dime of your sin. You must work out your salvation with fear and trembling. You work out your own salvation. Nobody paid for your sin. I don't matter. Now one dog or say they beg and just patano was and just na go to work a lot my patano. A word not why Jacaloa. A word that somebody will know where San Joe, well, John Madam, what in them, where Joha. Mgbe ahụ si na ọgwụsigwu asị na ọsago njọ mmadụ niile wee sị ha at that point ihe ọ pụtara na nwere ọzọ njọ nọ n'ụwa maka na ọgwụgwọ ọkwa eziokwu si ha ya ha sị m yes wee jụọ ha at what point ka njọ ji bata n'ụwa then who is the culprit ka ebe onye metụkwara njọ ọzọ njọ ji bata n'ụwa ebe ọ bụ na ọnwụ asago njọ mmadụ niile nọ n'ụwa mana ndị mmadụ nwere ọbụla eziokwu na njọ juru everywhere na-amụbanye gosi na onwe ya sara njọ ọbụla ihe ahụ o mere owu ọ nwụrụ fad agwara ya ọ sịara o kwuru sị na onye aha ga-arara nwa nke mmadụ na-enye ndị na-agụ akwụkwọ ndị ụkwụ ya agụta gị na ọka mma na amụrụ onye ahụ amụ ọka mma na-ewere okwute tụnye onye ahụ n'onu tụnye na mmiri ka o wee mina gosi na onye lere ya n'ugwu Judas committed dastardly act betrayal ya batara titude onwe ya na-aba nwa Judas Iscariot ọ bụrụ na ụnụ si na he has been destined na ọ ga-abịa nwụọ maka azọpụta nke mmadụ ka e batara ụra ara aba nwụrụ Judas because ọ bụrụ na ọ da-abịa nwụọ ihe ọ pụtara na ị ga-eje kredit onye lere ya wee gbuo ya mana iwe onye riri eri ya thinking faculty idechie ya brain dizi eri mindset go gị chighata to ọdịnala ọ bụrụ ibuild intellect in vain but ị da-ajụ questions wee rie gị chighata na ọdịnala abụrụ ikpere arụsị agwa m ndị mmadụ onye bụ mmụọ Chukwu bụ mmụọ mụnwa bụ onye na-agọ mmụọ wu onye na-agọ mmụọ onye na-efe Chukwu onye na-akpọku Chukwu onye abụ onye ọgọ mmụọ so ịkpọ ụnụ bụ nwa na onye ọgọ mmụọ aza gị ana m agọ mmụọ maka na Chukwu akwụkwọ katikizim si onye bụ Chukwu asị na Chukwu bụ mmụọ ọkasị akasị onye ji aka ebiri na onwe ya na-enwere isi mbido ka ọ na-enwe isi njedebe bụrụkwazi onye okike osepụrụ ụwa nke ihe niile na m na-agọzi ya na-awọship ya si na nna agọ ya onye ka nna agọ ma efe fada ma eje ụka fada ịghọtara ya a na-akpọghị onye ọgọmụ iwe na-enwe gị ndị ọzọ niile anyị na-eji akpọwụ nta njeru nke Chukwu aja ka anyị na-achụ etu a ha si akpọ St. Gabriel St. Michael ejekwa na nke ihu St. Mary ama ịkandụ ọrụ ofu aja ahụ njeje na anyị n'ihu ezumezu ndị iche ebe nne m nye kandụ si na mkpere arụsị ka a na-ekwu na anyị na-eje egbuso ọbara ọkwụnụ na-ewerekwa otu ọkụ ajegwu fada egbuolie ịma ọ na mgbe anyị wejekwara fada ka fada gbuorie n'ọkwa aja ka ị chụrụ ọrụ ofu aja aka ị na-achụ tata ihe anyị kụwa n'ụbọchị tata bụ sayensị ihe eji wee ma na mmadụ bụ onye mmiri ihe ga-agba ọgwụ na ọ na-eme na ndụ gị ma ọ bụ ihe ị ga na-afụ ị mara na o nwere mmụọ na-emere gị ihe na-anaghị oke na-atụghị anya ekele n'aka ị mara na ị kwesịrị ka ịkọzọtụ afa miri emi na ihe ị kwesịrị ime ma ọ bụrụ na ịrụchaghị ọrụ dị n'ụzọ gị and na etu ị ga-esi wee sonye na aja na ihe ị kwesịrị ime ma ọ bụrụ na ịrụsigo ọrụ dị n'ụzọ gị na ihe ị kwesịrị ime ịmaghị foodu aka gị imeki koodu so ihe ị kwesịrị ime ọ bụrụ na ịrụsigo ọrụ dị n'ụzọ gị rụọ ọrụ dị n'ụzọ gị ihe niile agbapụtara n'afa ihe ị kwesịrị ime bụ ide esonye na aja anyị na-achụ every month ka ị wee maintain the tempo ka ị wee ka na-esonye na ịchụ aja na emume ịchụ aja
ị nwere ike isonyere anyị na aja niile anyị na-achụ every month. Ịchọ isonye na aja ndị a, sendere m meseji ka m gwa gị etu ị ga-esi wee sonye na ya. Anyị nwere aja anyị nke Jenụwarị, anyị na-ebido na Jenụwarị 5th. Ihe esonyere anyị na aja nke Jenụwarị 5th, isendere m meseji gwa ndị chọrọ isonye na aja nke Jenụwarị 5th. Ọ bụkwa ndị chọrọ isonyere anyị na ndị a ga-ekwubido okwu na Jenụwarị 1st, anyị ga-ewube altar of ọdịnala restoration prayer ministry, isendere anyị meseji. Onwe ihe nkụzi taa, ihe ịghọtara, sendere m meseji 08057837672. Ma onwe ihe gbagwojuru gị anya ma ọ bụ ihe ọbụla ịchọ ka o dokwuo gị anya, sendere m meseji, a ga-emenyere gị aka. My mission is to help people live better life. Nke ikpeazụ m chọrọ ịkwụ ha masara ya bụ, ọ bụrụ na ịwụ my fans, bido taa wee ruo 3rd January, enwelu some gift items menye ndị mmadụ, like sending some money as a recharge cards. Sending recharge card, ndị a ga-esendere data, esendere ha data. Yes, we can do that. The best fans, ndị na-abụ na comment na my videos, ndị na-eshare akwanụ my videos all over the world, ndị na-comment, ndị na-eshare my messages all over the world. Randomly we select mmadụ one dịka mmadụ 10 ndị anyị ga-esendere airtimes from now till the ending of January 3rd. Then from that time wee gbagokwa, by June o nwere ndị anyị ga-enye nnukwute gift. Yes, mana ọ ga-abụ among the fans, subscribers all over the world. So both on all in social media, whether on YouTube, on Facebook, once you want a message, like, subscribe and share. Then by June this year, I get the gift actually mention out to the best fans of half of the year. Komaka melon, asin ekwubie m okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, si ka ihe ọma mebe na ndị niile were my fans all over the world. Now this year 2021, we never see your end. Ma anyị ga-abanye n'ime ahụ dị mma, maka na ahụ na-abịanụ ihe ọma ga-emere anyị karịcha. Ya gazie n'ọfọ.